ịnọ n'ime ọhịa buru egbe na-achọ Biafra ama nwetawuru anyị Biafra. So eziokwu ka m ga-agwa unu maka na enweghị uru ọ ga-abara m ịtụrụ unu achị. Mana ịnọkwa n'ime ọhịa sị ka anọ n'ime ọhịa mmaja gọọmenti amaja aha ka ha were hapụ Nnamdi Kanu achị ka ọ bụ. Enweghị ha ga-emegide ga-emajawo federal gọọmenti ha hapụ Nnamdi Kanu based on ịmajaga ha. Ọ gaghị ekwe omume na ihe a unu nọ n'ime ọhịa taa anaghị ehepụ ndị Igbo, ọ naghị ehepụ Biafra, ọ naghị ehepụkwa unu n'onwe unu. Ndị na-adị n'ụlọ ugbu a ha ncha nọ si ebe ọzọ, ha nwere ike ịbịa hịa n'ọnụ unu n'onye n'ụlọ n'ime ọhịa for 1 week. They can't. Ọwụnụ nwa ndị na-anwụ anwụ onye sị gị gaa n'ime ọhịa ga nọ si akpata ezinụlọ ya bịa nọnye n'ụlọ for 1 week. Agụbọ m isi maka ihe a. Onye bụrụ m ebubo a Nnamdi Kanu na redio Biafra ma ewere Baịbụl bụ isi na ọ bụrụ n'eziokwu si ha gaa ma ọ bụkwa n'eziokwu si God gbaghara ya. O ruo 1 week m dịso esi na Kenya blata Nigeria. You stop dying, stop staying in the bush, come out of the bush. Ka anyị dị ndụ weta Biafra ma anyị dịkwa ndụ Biafra ga-abịa. Anyị na-anwa ya nwụọ a noble sort of life, not more like mana vidio anụ na-eme ugbu a ọ dị ka meeting nna na ụmụ ya na-enwe. Meeting a bụ meeting mụnwa na members of the Eastern Security Network and Biafra Liberation Army ga-enwe. Enwere m agenda for meeting a ọ nọ n'ihu m ebe a. Mgbe na-adịghị anya m ga-atọ ọnụ 70 years. Mgbe na-adịghị anya m ga-adị 70 years of age. N'ala Igbo ọ bụ ihe arụ agadi nwoke nọ ụmụ ya na-anwụ n'ihu ya maka na ọ bụ ụmụaka mụtara na-etolite lie nna ha mgbe nna ha ga-anwụ. Ọ bụ arụ n'ala Igbo agadi nwoke ji aka ya na-eli ụmụ ya. Ọhịa m ji na-eme vidio a. Vidio ikpeazụ m mere ihe gbasalụ ụmụ anyị nọ n'ime ọhịa na-ata afụfụ si na agba mbọ inwere onwe ka mbụ esi na-ebugharị ozu ha, mana si o teela ebugharịwara ozu ụmụ anyị. Ọhịa m ji mee vidio ahụ, mana taa m chọrọ ime the issue address. Issue anụ m na-eme address bụ advice ka m na-enye unu as nna to nwa ya. Kpọọ ya advice onye nna na-enye ụmụ ya. Ọtụtụ n'ime unu nọ n'ọhịa taa nọ with a genuine mind na ịnọ n'ọhịa ka a ga-eji enweta Biafra. Ọtụtụ n'ime unu nọkwa n'ọhịa nọ with a genuine mind na-anọ n'ọhịa na ọ ga-enye aka erelize Nnamdi Kanu. Mana eziokwu ka m ga-agwa unu taa, ịnọ n'ime ọhịa buru egbe na-achọ Biafra ama nwetawuru anyị Biafra kama na ọ ga-eme inweta Biafra laghachi azụ. So eziokwu ka m ga-agwa unu maka na enweghị uru ọ ga-abara m ịtụrụ unu achị. Mana ịnọkwa n'ime ọhịa sị ka anọ n'ime ọhịa mmaja gọọmenti amaja aha ka ha were hapụ Nnamdi Kanu achị ka ọ bụ. Enweghị ha ga-emegide ga-emajawo federal gọọmenti ha hapụ Nnamdi Kanu based on ịmajaga ha. Ọ gaghị ekwe omume. Ị gaghị emewe intimidate the federal government. Ịnọkwa n'ime ọhịa na-eyi ndị mmadụ egwu si na na-eme sit at home every Monday or any other day, or iti ego sit at home for 7 days in a week for the next 100 years.
federal government ama second as far as on the southeast. Maka gaghị nwee any impact in Nigeria. Onwegodi impact ọ ga-enwe federal government amakwe ka ọ bụrụ nọ under intimidation ka ha ga-eji eyi idu na ihe unu na-ekwu. So onye m ji esi ka m kọwara unu ọfụma na ihe a unu nọ n'ime ọhịa taa anaghị ehepụ ndị Igbo, ọ naghị ehepụ Biafra, ọ naghị ehepụ unu n'onwe unu. Unu n'anya chi na-enwe ihe a na-echenji, ihe na-agbanwe. Nke a na-enye unu ugbu a wesp unu ga-ebu n'obi. Ọkwụnụ hụ this state policing federal government na-achị tinye na ọ ga-enye unu nsogbu, unu na ndị nọ n'ime ọhịa. Ọ ga-enye unu ezigbota nsogbu na South East. Maka na South East enweghị that large land mass. Ị ga-eji South East compare North. Source of Kogi State ka South East ugboro abụọ na land mass. Source of Sambisa Forest ka South East ugboro abụọ na land mass. So the moment I pass through this legislation now, ọbịa into operation, unu nọ na nsogbu. Ebe a ka m ga-ekwudebe ya, mana oru mgbe ahụ unu lotekwe na ngwara ya unu. Oru mgbe ahụ lotekwe na ngwara ya unu. Enweghị protection unu nwere taa. Unu jụọ onwe na ajụjụ. Lee na ihe na-eme na Nigeria. Were kene onwe gị na-azụ onye ESN dowe one side. Were onye Boko Haram dowe na one side. Kedu onye federal government ga-echozi? Ọ Boko Haram. Mana ihe unu na-eme erughị one quarter of ihe ha na-eme. Mmadụ na-egbu erughị one quarter of mmadụ ha na-egbu. Mkpamkpa unu na-eme erughị one quarter of mkpamkpa ha na-eme. Because ha dị protected. Onye na-protect unu. Lene, upon ihe niile ha na-egbu, egude ha, asị ya ga-etinye ha n'amị, sị na ha dipente na nke unu ma. Ọtụtụ n'ime ha na-egude etinye na ime police. Ndị gude ha ga-etinye na police station mgbe ha na-echiga aga hapụchi ha. A na-egudecha ndị bụ egwu. Ọkwa unu na-ekwu ya, ọkwa na ahụ ya na social media. Ịbụ na South ebe egudecha ha ndị abụ egwu niile a. Eburu ha na police station. Ekwu ga nọ nke asụ na biya hapụchi ha ncha. Because ha nwere protection from the federal government. Ọwashi ka m na-atụnụ. Ele onye na-enye unu protection nke unu. Ndị agha na-asị unu gaa n'ime ọhịa ga-anọrọ. Ha na-enyekwa unu protection. Ha na-enyekwa unu protection. And what are the capacity to protect you? And what are the capacity? Kedu ebe ha nọ? Otu m nọ kịta. Ọ bụrụ na m fụ na Biafra na ya ga-eji enweta ya bụ ịga n'ime ọhịa ga-anọrọ. Mụ ha ga-ebu ụzọ aga n'ime ọhịa ha ga-anọrọ. M ga-akpọkwa ụmụ m ebe ọ na ha na-asụ bịa ka anyị nọ n'ime ọhịa ka anyị nweta Biafra. Ọkwa mụ bido Biafra na 1999 na Lagos, oru 6 months ma lata East. Since ahụ m latara East, echinubo m na East a pụọ ga ebe ọzọ. Jụọ na onwe na ajụjụ. Ọ wee nwere m the capacity ịga na Europe or America gaa biri ebe ahụ ma ọ gaa na India gaa nọrọ. Hapụ unu. Ọkwa ebe a ka m nọ mụ na unu na-ata dịse m ahụhụ. Mana ebe ndị unu feel fụrụ unu n'anya ndị nọ ofesi ha na ụmụ ha na ụmụ nwaanyị ha nọ na-eme enjoy. Si ebe unu gwa unu gaa n'ime ọhịa gaa biri. Ọ ndị unu believe. Mgbe a na-asị unu gaa n'ime ọhịa gaa biri, buru blanket, buru pillow gaa n'ime ọhịa gaa. Ọ kpọpụtakwara m tie mkpu ya, tinye ya na-eme ọ ga-egbukwa unu na mmadụ ga-anwụkwa n'ime ya. Ọkwa ya na-eme taa.
So him dina abu no ihe abu na agba you from the point of view of love of him na agba nwa ya. Mma no kata wu ihe ga-egbu unu ma support ya. Solution ka na enye unu ugbu a. Advice. Also kwa unu ke ma also unu hapụ. Advice ka na enye unu. Ihe m kwuru dị unu mma unu egere. Ma ihe m kwuru ga dị unu mma unu hapụ. Advice izizi m ga-enye unu bụ wepụ n'aka na ihe gbasara sit at home on Mondays. Pụta make a video on it from today. Na sit at home na Southeast na cancel ala ya. Onye ọbụla gawa ya. Onye ọbụla ga-eme ihe ọ na-eme. Ọ pụtara na a na-eme na-ekwukwu okwu Biafra once like ụta na-eme 30th of May. Enwe sit at home. It's okay, it's within the context of the struggle. Mana ịbịa na say every Monday sit at home. Ọ gaghị enyere anyị aka. Ọ gaghị enyere Nnamdi Kanu ịpụta aka. Ọ gaghị enyere Biafra aka. Ọ ga-enyere ndị Igbo aka. Enwe onye ọ ga-enyere aka kama na ha ọ ga-ebute iwu ekworo n'ọnwụ. Bịaruo anyị nwa, bịaruo onye ọbụla. Backwardness ebe ndị Igbo nọ. Ọ dị mma ụka ụlọ unu ha ụlọ commanders unu enwe meeting. Play this video m na-eme taa. Jụọ onwe unu ajụjụ. Ihe anyị na-eme ugbo elebe ọgiduru anyị. Cheke ma ihe niile m na-ekwu ọwachi. Enwere ike ndị niile adị elu unu. Si unu mewe ya. Enweghị idea of onye ndị m na-agwa unu. Enweghị idea. Ndị niile adị elu unu ugbu a ha ncha nọ si ebe ọzọ. Ha nwere ike ịbịa here n'ọnụ unu n'onye unu n'ime ọhịa for 1 week. They can't. Ọwụnụ nwa ndị na-anwụ anwụ. Ele ego ọbụla a na-ebunye unu gaa aka ndụ unu. Ma pounds ma dollars a na-ebutere unu aka ndụ unu. Ha nwere ike ibinye ụmụ ha ka ha bịa nọrọ n'ime ọhịa with you people. They can't. They can't. So ihe mma mewu ebe ụmụ m nọ. Mma kwe ka ime ebe unu nwa nọ. Maka ọ mmadụ mụrụ unu. Ọ mmadụ mụrụ unu. So ihe ndị na-agwa unu ihe ndị m na-agwa unu. Unu drop all the issue of sit at home. You lie low. Ọ kwado ka nke unu mere last time. No more Monday sit at home. Although 1 week, although 3 days. Unu apụta ha start on Monday sit at home. Kasịra iwe emere nka. No. Drop the idea of Monday sit at home. Lie low. Lie low. Solutions will come out. Enweghị ga-eme unu echekwana n'ime drop all sit at home. Abịa nwụjụ unu mee nka. Ọ gaghị ekwe omume. Drop all sit at home. Lie low. Lie low. The solutions will come out. Ị ga-anọkwa ihe ọnụ na-ekwu. Ọ mmadụ ga-apụtakwa na-ekwu ya. Si gịnị ka ndị a mere? Gịnị ka a na-achụgharị ha? Ndị Boko Haram a na-ahapụkwanụ. Gịnị ka ha mere? Ọwụ ha maka mma. Ọnụ ga-ekwu ya. Before you know it, ihe na atrocities asị unu na-akwamit ka echefuo ya. Echefuo ya. Echefuo ya. Unu ebidokwa live ya normal life in the society. Lama bụ unu. Enweghị ihe ga-eme aghara inweta Biafra. Mana ọnwụ ha through violence. Ọnwụ ga n'ime ọhịa agabiri. With or without efforts, ihe ahụ unu mege ịnụ n'ime ọhịa adịghị nweta Biafra. Mana through non-violence. A ga-enweta Biafra without you dying. If we could get Biafra without you dying, why must you die? Why must you die? Achọrọ m ka vidiyo anụnwa gati aka. Asị atọrọ m ofeke ofe isi ama ịtọrọ m onye ma ihe ya mara ihe ị gwara ya. Oke soro ngwere ma mmiri kọ ngwere ọ naghị akọ oke. Unu anọkwara anụta unu sị Boko Haram asịkwa ịsa sekuriti asụrụ ọwụkwa na dị ọwụpụta ka federal gọọmenti na-afụ ya.
onye si gị gaa n'ime ọhịa ga anọ si akpọta ezinụlọ ya bịa nọnye n'ụlọ for 1 week. Onye m sị ka m gwa unu ndị be anyị biko nụ, anyị anwụọna rie nne mgbe m bidoro ihe a na 1999 enwe mgbe m bụ n'uche na ndị mmadụ ga-eburu egbe gaa n'ime ọhịa ga na-agbapụ isi ndị mmadụ ma ọ ga-abịara ebe ahụ na-akpa aghara. Enwe mgbe m bụ ihe dị otu a n'uche. A sị na m bụ n'uche na ọ batatụrụ m n'obi na ihe dị otu a na mmadụ ga-emewu ya, aga m ekwe ebido ya, aga m ekwe for what? Ị gaa na other parts of Igbo land, ma Lelu asịkwa ma all these places m na-ahụ ọhịa eruchicha villages. Ele ụdị Biafra anyị na-achọ? Biafra na-agaghị enweta mmepe. Biafra ahụ nwere isikwa. Biafra na-aga enweta progress, na-aga enweta peace. Kekwa ha ji eme, ọ bụrụ for the benefit of any individual chọrọ ịwụ emperor, ọ chọrọ ịwụ Julius Caesar, I don't know. Ihe ọbụla a na-eme na-agaghị abara ndị Igbo uru. Si were ihe ha atụnye n'ime ọhịa. Ama m ihe unu ga-ekwu ugbu a, nyere ha ego, onye ma ego ole federal gọọmenti nyere ya ka o kwee dota nke a gbasara unu. Ihe m na-ekwu nọ na conscience. Enwere ihe m watchiri yesterday. Somebody ọkwadụ na ọsọ nkwa ka a na-akpọ ya, ọ na-ereview my newspaper kwuru na ndị IPOB si na m nara ego ma abandon Biafra. Ya sị na ọ ihe m mere na my conscience should judge me. I felt so happy about it. That comment o make. No one in the men of war, let your conscience judge you. Your conscience is your God. After Agbomishi Makaiha, onye bụrụ m ebubo a Nnamdi Kanu na redio Biafra, mee were Bible do is na ọ bụrụ n'eziokwu si ha gaa, ma ọ bụkwa n'eziokwu si God gbaghara ya. Oru 1 week m dịso esi na Kenya blata ya Nigeria. Asịkwa na ọmụ a mere ha ji blata ya o, mana ha kwuru na adụkwara m isi gbasara na federal gọọmenti esetụkwana gị osetụ ha gị. So mgbe na ọsọ nkwa kwuru ya yesterday, obi adụọ m se nwere people mana conscience nke bụ ya God. So ihe niile anyị na-eme na Biafra, conscience anyị bụrụ our God. Future will tell. All future ga-ekwu onye wụ saboteur. Future ga-ekwu onye na-aga n'azụ na-abịa n'ihu ya gbuo gwam ya chi n'azụ ya ga na politicians ego tinye n'aka ya. All future, as long as anyị dị ndụ, future will reveal everybody's activities. Ọ ihe m ga-esi ka unu dị ndụ ka ihe niile na-ama unu n'ihu. You stop dying, stop staying in the bush, come out of the bush. I didn't do with the Biafra. My department Biafra abia. I want a noble sort of life, not more like criminals, more like animals in the bush. Ekelena mon, ndewo.